worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onije moto. Keronya butelfa. Onije. Bokopi, say bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onije moto. Keronya butelfa. Onije. Bokopi, say bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver can now deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onije moto. Keronya butelfa. Onije. It is their job that they are asking. Bokopi.
Nai, Ogbako Igbo. We shouldn't use these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my god. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome. Adangwa. Iye bulu mmanya. Je gosi anyị onye sema ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere ka? Onye Bokopi, say Bokopi. Nai, Ogbako Igbo. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my god. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. ndị mfụrụ n'anya na ndị fụrụ n'anya ejikwe m n'aka na arụ dị unu nnọọ n'oge nkata ebe anyị na-akpa ihe gbasatara ndị Igbo omenala Igbo obibi ndụ ndị Igbo tata ebulugokwe m ya wee bịa ihe anyị chọrọ ikwu maka ya tata bụ ọgbakọ ndị Igbo oge ụfọdụ ndị mmadụ na-adụzi azụ ọbụghị na agbakọrọ ụfọdụ na-adụ azụ mana ọgbakọ bụ ihe na-eweta udo maka na Igbo kwetekwe na anyụkọ mamịrị ọnụ o wee gboo ụfụfụ mana ọ bụrụkwa sọ m na dị na-akpanya bụ nkata enwere ọmalịcha adamoni anọ Ada Igbo steeti unu gbanye anụ nwaanyị ọma nnọọ ndị be anyị ekene m unu daalụnụ efifi ọma nwaanyị ọma ka ị ka arụ dị gị taa anyị apụtago na ọnwa Nọvemba ji nwayọọ na-agwụsị ya na ọnwa asọrọkwa m ụsọ etu a nwere n'ọkụ mana ọ ga-akwado isubiri na Disemba ama m ma ya esubi maka amabe m ka ndị a si wee kwado ịghọtago bọtụ nke ọ ga-esu ọ bụkwa ma ọ ga-esubiri ọ ga-esubiri amazi m anyị efelu n'obe ịmakwa na n'oge na-adịghị anya kịta ebe niile ekwobe mba na ọ bụ na nọ n'Enugu na-ewetaba aka ife dịka first week of December enweghịzi ebe ụzọ na-aga ebe niile ọ dịka eje kpọkụsizie ndị mmadụ niile onye ọbụla ebe niile akpọchie nke bụ eziokwu tata anyị na-ekwu maka ọgbakọ anyị ma na Igbo bụ ndị na-enwe ọgbakọ kwa mgbe o wee bụzie na ọgbakọ a bụkwa ihe emewelu iji wee na-akwalite obibi ndụ ma mmadụ ma obodo ma ndị ma ezinụlọ maka ọgbakọ sọsọ obodo na-enwe ọgbakọ ma ezinụlọ na-enwe ọgbakọ wee bịazie si na ụdị ụwa kịta ma kịta ụfọdụ ndị ọ bụrụkwa mmadụ niile ụfọdụ ndị na-agbaziri ọgbakọ ọsọ nwesị enwere ihe kpatara ya ife niile nwere ife kpatara ya ka bụ eziokwu a sị na ọkụ anwụrụ ọkụ anaghị anọkọta n'osi ebe o si makapụta ebe ọ bụla afụrụ anwụrụ ọkụ n'anya nwere nwa ebe ọ nwere ebe ọkụ dị ndị Igbo be anyị na-anọkọ anyị kacha onwe ha na-akpọ gathering ọkwa gathering gada shade gada ndị Igbo ife anyị na-agada adịrọ mma mana ọ dị ndị ụmụ nwoke anyị na-agada ndị nne na ala Igbo gathering
ụmụ agbọghọbịa gathering, ụmụ okorobịa gathering, ụmụazị gathering, and enwesi mgbe eji agadanya bụ gathering. Epụta ife bụ ụmụ nwaanyị n'ụlọ onwe fa na-emere onwe fa meeting, na-emere onwe ha ihe a na-eme. Ụmụ agbọghọbịa nọ saịdị nke fa na-eme. Mgbede ụmụazị apụta abịa hoo ifo egwu egwu agba egwu ọnwa eme nke ya communal ịgbakọ na ịnọkọta ọnụ bụ ihe eji wee mara anyị. Mana anyị bụ ndị Igbo, anyị agabigago ụfọdụ ihe dịka ndị mmadụ. Enwere ndị na-adị agabiga ihe. Anyị bụ ndị Igbo, anyị abụrụ exempted n'ihe ịgabiga ihe. Anyị agabigago ihe emego anyị. Ihe ndị ahụ mekwela anyị mekwa na ụfọdụ n'ime anyị chebe ọkpa n'ime ụlọ. Ama mma ịghọtago maka na ndị Igbo na-atụ inu si n'obodo na-azụ nwa, ọha na-azụ nwa. Ụmụ kelekele ihe anyị na-ekwugasị onwego ihe ndị mere anyị ka ụwa na-aga, anyị kwụsị ime ọtụtụ ihe. Ịnụ ebe ụmụnne anyị na-asị na fa chọrọ ịnata Krismas, emefa nata nwanne papa fa enyefa nsi ma ọ bụ omefa nke fa kwụsị ịnata. Efu ndị nke gbalụ mbọ nata anata asị fafe ejekwa na saịdị a na ndị a na-emekwa etu dị otu a enyefa ife dị otu a dị otu a. Ụmụ kirikiri ihe a bụ ihe melụ na onye batazia ọnọlụbie. In fact, elotara m mgbe anyị anaba village oge ụfọdụ ndị nne ego that is ha gogo ma mmiri n'Enugu ebe a wee buru naba obodo. Ịma ife m na-ekwu ọ bụrụ na omenu ha ebe nọ ma ọ na-efunu ha ebe o mekwu eziokwu. Enwere ndị ga-ana Krismas na Disemba, ha ya egogo ma pure water ha ya aṅụ na village n'Enugu a. Maka gịnị? Ọ bụrụ na lack of trust. Anyị achọghị ikwete mana anyị enwego lack of trust between mmadụ na nwanne. Anyị bụ ndị Igbo, anyị enwezi ntụkwasị obi ebe nwanne anyị nọ, and by right maka na ụfọdụ n'ime anyị bịa gwọọ njọ gba njọ. Ịghọtago ịbịa nene ezinụlọ ebe emegidere ụmụ nwaanyị na ezinụlọ fa. Ịghọtago ifu ebe emegidere nwunye na ezinụlọ, onye a nweziri ka ọ mụọ nwa ma ọ bụ ọ mụọ ụmụ ma ọ bụ nwezi ezinụlọ nke ọsị biko ndị a n'ọlụ n'onwe unu na otu unu si wee mee ma adịrọ mma. Ịghọtago nya na ọgbakọ anyị na ala Igbo onye ha akwụsị, mana anyị ga-enyocha onwe anyị malụ ma anyị dobelu be anyị ebe ọ ga-abụ onye nata ọnata. Ana m afọ ife unu na-eme online asị nọ Lagos Igbo normal Igbo ọ bụ dị nke hangout na onye nwa na-azụrụ ya na Lagos na ọ maghị ihe na ọ na-disrespect. You cannot say that and expect them to come home. Amara mma ịghọtago asị nọ ndị Igbo amụ na Lagos ha amaghị eche uche. If you talk about your brothers and sisters like that, and then with the same mouth, they say, na kwesịrị ịnata bụ unu, bịa na-asụbu unu, bịa na-eme ka ndị hello, charity. Does it still begin at home ka na main road ka anyị ga na-eme ya bụ charity? Anụ m afụ ebe unu na-akọ ụmụnne unu ọnụ na Twitter on X. Mmadụ dị ife na serapia na amụrụ ya na Lagos na ọ mara ife. Ịnọkọta ị na-ebuso ụmụnne unu na-anọrọ nso ndị nwa na-ese ndekwado ego eji edozi ụlọ from ebe fa nọ na-agba mbọ. Unu pụtazie unu na-akọ maka ha etu a. Ụmụnne anyị jelu mba ji taa afụfụ maka na ha dị asụzi ọnụ mmiri anyị ka anyị si kwesị ịsụ ya, maka na ha amazi omenala Igbo ka ha si kwesị ime ya, ma ha kwesịrị ime ya ha nọ na mba ha na ndị ọzọ na-ebikọ. Nya ife ka mma bụ anyị mezie onwe anyị, anyị kpazie agwa dịka ndị Igbo. Onwe ka anyị ga-esi na-eme ụmụnne anyị nọgasị ebe ha nọ ihe gasị nna ifụkwa aka Amarachi si eme mma eme ka nnata Enugu ka m fụkene ihe Amarachi na-eme. Mana ọ bụrụ na mgbe ọbụla Amarachi gbanyelụ fon ye ọ naghị akọsọ ọnụ why would I come home? Ife Vivian nọ na Twitter na-agwa ụmụ Igbo ndị na-anọrọ n'ala Igbo, ndị na-ekwetere n'ihe ha kwuru, etu a ka anyị esi kpọnata ụmụnne anyị a na-anọkwa na nnọkọ na-edozi obodo. Anyị si enwere nke na-alụ ọlụ anyị na-emebukwa otu a mana anyị anaghị emezi otu a. Kedu ife mere na kedu ka mmiri si baa n'opi ụgbọgọrọ? Ndị ọ na-abụ nwanne unu nwoke nwụọ unu ejide nwunye di ya nwụnarị, jide ya na ụmụ ya mee ha arụsị apịrị apị.
ụmụazị atonitezie unu asị ha na tabakwade nna fe ebe unu melufa alụ mgbe va na-eto anyị ga na-agba onwe anyị eziokwu ụmụ Igbo nke bụ eziokwu bụ na enwe ka isi wee nọ nwayọọ enwe ka isi wee nọ m ga nji nwayọọ wee nọdụ ka enwe ka isi wee nọ nwayọọ ị na-anya ịma na asị na onye kwuru okwu si ewepụ aka enwe n'ofe tupu ọ wọrọ aka mmadụ ama mmazikwa mgbe o ji ghọrọ aka mmadụ maka na otu a kịta amaghọzi nke bụ nke bụ eziokwu bụ na ihe a o kwuru dị ezigbote mkpa maka ịma nnọ si mmadụ ibe gị nekwe ịchọkwa ka onye ahụ bịa maka enwe ike onye ahụ kwado ịbịa ọgbakọ ahụ isi ya nekwe na onye maọbụ bulu n'obi na ọbịa na onye a ga-agwa ya ihe dị gbamụ osi ka ọ zelu ọ dị ka ebe ụmụ nwoke na-eke anụ asị na ọ bụ ma ịchọghị ịnụ ka esi wee mụgụ ma ọ ka nna gị si wee ga-abịakwana biko gị bụ onye ndị uncles aunties cousins friends malụkwa na enyi gị onye na-amarọ kụzieli ya gbamụ kụzieli ya na onwerokwa na onye nobody is perfect kpọnata nwanne gị wee gụọ ya nso igosi ya one or two ayi kụzieli ya one or two ọgbakọ kedu ka o si dị gị ka ọgbakọ abịa ọgbakọ echekwala udo n'ala Igbo ọ chekwala udo nunu kedu ka ọ chekwala udo maka na anyị nọdụnụ ka ụmụnne na-akparịta nkata enwe m sị ga Amarachi na ụbọchị a nọ na-agafe n'azụ bụ unu na afụrụ m onye dị etu a ịmalụ onye a ọ wee sị ga-ekwusikwe n'ụdị ihe ọzọ kedu ka ọ dị oji ọ dị ogologo ọ dị mkpụmkpụ ịkọwa emu nwoke a n'ebe wee sị gịnị na ya afụnugo nwoke a na ọ na-ada agagharị saịdị be Amarachi a ka onye ọ na-achọ nwe onye maalịa asị na-eme nke a wee sị ngwa ka anyị ma ka anyị esi wee jide onye a ka anyị jukene ya ife ọ na-eme na be Amarachi amara m ma ịghọtago anọkwa n'ọgbakọ anụnwa ka a na-adịbịa nwee nkata enwe ike ọ bụrụ na enwe ihe dị n'obodo mebiri emebi ịbịanụ maka anwe ike ndị youth apụtasị nekwe na anyị ga-arụ town hall enwe mbọsị njelu ndị Igbo n'Ọka ọ bụrụ na njelu m ndị Igbo nje na town hall ha asị na ndị age grade dị otu a wee rụrụ ndị a wee lụgide ihe ịbata ebe a fanụ n'ebe a kụọ gị chefuo nkata ịbịala ịkpa o wee bụrụ ihe ọgbakọ na-arụ age grade na-arụ maka na ọgbakọ abụrụkwa mgbe onye ọbụla bịa maka onye ọbụla nweche age grade inekwa anyị ịfụ na ọ na-arụ anyị afịa kịta maka anyị na ndị ọzọ na-eme ifefe asị na anyị amarọ ka esi eyuzu midia ga-efe iche bụ midia information asịrị akọrọ akọ izu ụmụnne gbara ọnya bụ information so apụtasị ya na ndị Igbo amara eme midia ọ bụrụ gịnị maka na anyị ewepụghị ịgba izu anyị adịghị agbazi izu ka ụmụnne mụ na gị kwụsie kịta echi anụmịa na be ndị ọzọ anụmịa na ilo ọ ife a melụ nzukọ na njikọta ji afịa anyị arụ kịta ịghọtago mụ na gị nwere ike kpasịa ife ka anyị esi mee ife enwere ike ikekwa inwere ọtụtụ ụlọ one na one na Lagos ịghọtago ihe a mụ na gị kpachaziri nwanne m anyị akpasịa ihe anyị eme na be anyị gị nwa ịlụzie Lagos ịkakuleti ka property gị na ife nwa si wee dị esi m mba sirapụkwa ihe ahụ ya na ife m na-ekwu bụ ọ bụrụ na ọ ga-ekwe anyị omume ọ bụrụ na ọ ga-ekwe anyị ama m na enwere ọtụtụ n'ime anyị na-akpa agwa dị mwute ụmụrụ ụfọdụ n'ime anyị dị njọ ọ ndị mmadụ ka anyị bụ anyị bụ ndị Igbo anyị adịrọ perfect maka nke a bụ nke ọ dị m ka anyị na-echebe na o nwere ka anyị si wee dị anyị adịrọ perfect anyị nwere ebe anyị ndị ọcha so na tighten and screw anyị tinye ebe anyị ewepụ ebe a gbakọnye ebe a tinye ebe a anyị ga-agbakọta ọnụ like na ekeresimesi a na-abịa bụ Disemba nyanwa ka m chọrọ ọkwa ha maka na-akpị ya ịkụọ ya n'isi achọrọ m ịkụ ya n'isi ya maka ekeresimesi a dị oke mkpa ọ kịta ka ya bụ ọgbakọ na-ebido kịta ka ndị mmadụ nọ ndị ụmụnna ndị obodo ndị nke wechi ịjụ biko kedu ihe anyị ga-eme ka ndị mmadụ bidokwa bịa bụ ọgbakọ ọzọ ka ndị nne malụ na nwa etorugo ịba na age grade a ka o tinye ebe a na onye ekwesịghị ị n'ebe a ka o tinye maka na ụmụ ihe a dịchakwa mkpa ndị Abia steeti na-eme ya mesie ya ike mee ya ọfụma o nwere ife nchọ ịjụgo kịta eketa ejụlụ ya ka m jụọ gị ya nkata nwanne na nwanne na-akpa etu ị nọ kịta kedu
ife ndị ụmụada na-eme ịya achọ ime n'okenye nwaanyị anyị bụ kịta ịya achọ ijebe ebe mmadụ nwụ nọdụ n'otete n'ụtụtụ baba mba na-enyebere gị tii na bred ya aṅụ ihe emenwu etu nọ kịta. So my question is enwere ọtụtụ agwa a na-akpaba apụta jụọ nwata ka efe mee na ịchọrọ ịkpa agwa amara m ghọta the mental picture I nwere of some of these mgbakọ mana ụmụada nwere some good parts. nya ka nna ajụ gị ugboro one ka ifugolu those good parts. I think he plays sometimes. He plays in how many occasions? It's either na anụ nwaanyị or na na-eme burial. These are key issues that actually need to be addressed in our place. The rites and the rituals eji eme these things so that we can reduce the selfishness, we can reduce the greed. Why are we buying food things and cosmetics for each and every person in the family? Why are we buying soap and powder for all the young girls in the compound? People cannot sustain those things. Because our women in marriage. So what I'm saying is that if ụfọdụ njikọ na nzukọ na ọgbakọ a ga-abịa adjust ọnya ndị age grade adjust ọnya malụnụ na ụmụazị unu na-amụ kịta anyị ejebega akwụkwọ anyị anọzi n'akọ ugbo anyị na-alụzi ọlụ oyibo. So the truth is that some of our behaviors ga-adị altered. anyị mambụlụnụ doctor nnata obodo ịchọ ka nsogbu gị kpaba ụdị agwa dị nwaanyị onye ha ekwenụ m omume ama m ịghọta ga-enwego some things anyị emenwuzi maka otu ụwa si wee dị. anyị ma na ebe anyị si wee mụta ya bụ na gboo mana anyị anọzi na gboo anyị nọ kịta chọrọ iji aka ndị ọzọ ji wee na-eme ihe o ji afịakwa na anyị arụ bụ na anyị na-achọ iweta nke ọfụ na nke ochie join mix ye ka ọ na-aga mana efuletu anyị nọ na nke ọfụ a Umuada, we can actually make our young girls enter in Umuada. But the Umuadas have to act like a prestigious women's group in a community. Again, I said prestigious, so that is Ndewelu. Not Undiana Fuchali Ebane some kind behaviors. And you want your daughters that is a to Unusi Wapataka as wine. It do not talk Habia Soluno Biamebode or the Onuma. Or the game. Nwoke na-aba mmọnwụ ilote mgbe na-aba mmọnwụ. What a prestigious event! If ụmụ okorobịa na-achọ ịba mmọnwụ ịba mmọnwụ ịma nwakwa anwa ihe ọbụla ifere bịa nọ ịnọkata isebe mkpụrụ mmiri onye balụ mmọnwụ ịnọkata enweta gị ebe ị na-ewele aka ewere ihe mmadụ. Ọkwa nwatakịrị mbụ na balụ mmọnwụ nupụ isi nne ya ejegwa ndị ahụ ihe nupụkwe n'isi ịgbakwa ritual eje wee banye na dete. Ụfọdụ ndị na-eme mana a na-akpọta gị wee were ihe ndị a na-eme wee were ụtarị ịmakwa ka m gwa gị eziokwu ihe a nche ikwu bụ ihe a mere eme ihe a bụ ọgbakọ ndị be anyị enwere nwatakịrị ọ bakwalụ mmọnwụ mana nwatakịrị a ọ narị ewekwe mana ọ gafee ife niile na-efu o wee luo ofu ụbọchị aka m si wee natasịa obodo nne ya wee kpọọ ụmụnna wee kpọọ ndị age grade wee gbanwe ikorobịa n'ọtọ anakwa m agwụ na ihe m amarọ n'iru ọra otu a ka ọ dị wee were ihe a na-akpọ ife na-ekwenye emesịrị nwesị otu a ka obodo si azụ ya bụ nwa yes ịmana ruo taa n'ikorobịa ha nala eweta ihe ọkwa m agbanụgogo na nne m bụ onye arọ ndị izu ọgụ enwere ụbọchị mama m fa na-eme ikeji na beva onwe ife a na-akpọ nnekwute ikeji n'izu ọgụ a na-eme ikeji na nne onye. A young man that was not supposed to be there found his way there. Mana ọbịara dị nke ife na ọ bịalụ to cause violence. Ọbịa dị nke ka ụmụ okorobịa ibie wee kụzieli ya the lesson of his life that day. Ịghọtago ifu ka esi bupụ ya from the general public ebe ndị mmadụ nọ. Nya wee gosi ya ebu ya ka eze. They lifted him up there like a king. Wee bupu ya ebe ndị mmadụ nọ wee bulie wee jezie n'akụkụ etu a wee mee ife nwoke mere ibie. Ịghọtago? Now, if young children, ụmụazị na-eto eto maka ama m anyị petụrụ nwampe mgbe ya na-eme. O nwere ụdị pride nwere mgbe datin mere. Ịghọtago? Because one of my uncles ịgbagoso wee na-eji nja the thing. Mgbe si onwe m mgbe ya bịakwa bịa chọọ okwu ọzọ.
ya bịakwa bịa mee ihe ahụ o mere ọma mmezi ọzọ eziokwu ọgbakọ dị oke mkpa. I saw the look of pride in the faces of the young men that were there. It made them feel good. It made them want to belong to something that is helpful to society. Ị na-afụ mmadụ a na-ekwu kedu ka a ga-esi wee mee ihe a maka na onwe mgbe gboo ka nkwakwa nke bụ eziokwu maka kịta onye ọbụla na-azụta nwa ya obodo na-abịa tụkọta ego dugo ofu onye akwụkwọ a na-ele ma ana ma mgbe jebe ma obodo oyibo anwe mgbe akọchara gọvanọ anyị Soludo na elele obodo wee elele ana wee sendi anya obodo sendi anya skuul o ife a na-eme ma ọ bụrụ ife dị eweta akpọpụ onye ahụ jechekwe ọ batakwa ọkpọlụkwa onye ọzọ obodo na-abụ ekilikata nwatakịrị fụ na ọ na-eme ọfụma ọ na-aga skuul asị gị na unu ama arapụkwa nwa ebe ahụ anyị ga-achọkwa ihe a ga-eme onye a ka o si ebe a pụọ obodo na-enecha anya jide ịma obodo ndị na-enwe communal land ana obodo elebina ana obodo ịma ihe a na-akpụ ya lebila ana obi welu chọọ ụmụazị na-eme ọfụma n'obodo zipụ ha ma ndị etinyela obodo oyibo ma ndị ime ma ndị gaba skuul ma ndị jere ịmụ afịa ma ndị otu a and ihe anyị na ha ekwu kịta nyekwa ụmụazị ya ife dịka 8 to 10 years onye natara Chineke nna m anọbụkwa na ọnachi atakwa na-agwakwa ya na-ekwe na ndị ọzọ na-echekwa ndị ọzọ na-echekwa gị na-ekwe ya ka ọ na-anata oti ego Chimaobi na plan oti ego Obinna na plan oti ego Emeka na plan onye bụ plan na ọ nata ọsọ ụmụnne biko na ekene dịrị unu n'ihe unu mere kedu ụmụazị isi dị mma na be anyị enwelu m 3 slot for London nwee 2 for America akpọpụta mmadụ ichekwa na nya ọgbakọ ekpọpụta mmadụ in fact ihe ikwuru bụ part of why ya na Igbo ji wee gaa ọ dị ka ịgba bọị anabụ na akwụrụ na ya ụgwọ na bọị bụ ife anyị na-emelu onwe anyị bọị bụ inwe ike nwa gị bata otu a onye na-esi gị biko n'ọkwa nwanne gị ozugbo merapụkwa ebe anụnwa na-ekwe na ọ ga-emebi ọ kwere ọkwa ozi ụmụnna ije ebe onye ahụ ije dinara anyị ntị gị na ije dinara anyị na anụ ito onwe gị ka ute ebe ahụ dinalụ biko enwere ike ofu okenye bịa otinye ọnụ mbana oge ụfọdụ ịkpọrọ n'okenye jide mmadụ o nwere ihe nkwu na a na-agbalụ mmadụ aka ebe ma ọ na-eji ịgba bọị enwere mmadụ ga-esi n'ọkata ọsị gị duru nwa onye a enwekwa ike ijos gwata mmadụ na ntị na ịchọrọ onye gị na ya ga-anụ ikwubede kwụsị gị na o nwere nwa ahụ okenye abịabeghị ọbịa duru nwa gị sị gị madam ga-ewe n'iwe na ịfụrụ nwa na ịma hafụ nwa ebe a na nwa ga-ejenete akwụkwọ ma ọ na ọ ga-ejenete ebe dị ụta dị ụta o duru ya ejegharịwa chọwa onye ga-enyere ya aka ọ bulie n'isi ọ bụrụkwa nwa nke ọ bụrụkwa nwa nke ya Amarachi kedu ihe anyị ga-emegide na chieta ebe a ana m afụ online nje ife ụmụ platfọm dịka TikTok jee platfọm dịka X jee ebe dị otu ana m afụgasị ndị obodo ndị ọzọ anabewelu giveaway na-emelụsị ụmụnne fe arụ anyị na-emekwa ana m afụ nke unu mba anyị na-eme ana m afụta nke unu nke anyị na-adị ka anyị ga-akwụnye kamera somewhere mana ife m na-ekwu bụ enwelụ ka anyị ga-esi kwalite bụ onwe anyị achọghị m nke ọ ya aba anyị na-eme ka mmadụ na-ekiri anyị ma ka mmadụ achọọ m nke ahụ achọọ m nke ọ ga-abụ ide play ide show ma ọ bụrụ ndị kwuru okwu ịghọtago young people pụtazie ha sị nna n'ifuru ọ dị ka ọga anyị ụdị mmadụ dị ka Gaius Chibueze onye ọ ga-abụ ịkpọ afọ ya ọ ndị mmadụ ga-apụtabe na-asị gị hey ịmakwa ihe onye a mere mụ ịmakwa onye a bụ nye nwa ọ gafee gị ebe a kịta ihe ha ama ya asị gị na onye ebu onye nwa ihe ha ama ya nwa achọkwuo ka ị mara nọ ịkpọzi afọ ya ndị nọ n'akụkụ ọ nke a ka ndị na-agụ akwụkwọ nsọ kwa unu na-agụ akwụkwọ nsọ ọ nke a ka akwụkwọ nsọ kpọrọ goodness nke bụ n'ụwa niile gba gburugburu bụ ihe na-ekwupụta na ịdị mma ọ bụ ọgụwa na-eji ọnụ ga-ekwu na ịdị mma ọ dịka ịkpọ kedu onye ji ego n'ala Igbo na-enyerụsị aka afọ izizi ihe anụ nata bụ ata eze ịma why nwoke ọshịgịnị ya na-eme onwe ihe ọshịgịnị ya na-emerụ mmadụ ọnụ ụwa ọnụ ndị ọzọ bụ ihe na-ekwuzi ihe ọ na-eme El Divine na-eke ihe ọma ha na-emerụ ndị mmadụ ndị mmadụ na-ekwu ya hey that man he helped me that man he carry me for head that man he changed my life that man it's true aburo hey look at me oh na me dey feed all of their family see me oh na me if not be me they never chop oh ya dey back
unu nwee ike wee gbaa ya ajụjụ ọnụ maka onwe nke m fụrụ onye si nwatakịrị ihe nwatakịrị go obere onye nke ọzọ wee bulie agbaba ọsọ osisi ya chi gọvanọ Amuneke biko na ụmụnne m anyị emenwukwu ya anyị menwulie Igbo Zulu Chineke Igbo bụ mba ọ ga-aba Chineke ụda asụrụ na mba ị na-anụ ya na mba ọzọ ịma ndị bụ ndị a nna agwago ịmakwa ndị ka m abụrụ onye Igbo ama m ka m ya aka gidigidi wugwu ka m abụrụ onye Igbo ama m aka ihe m aka eme etiekwe n'aka a sị na ịgba tọọchị eme gịnị etiekwe n'aka anyị adọkwa mma anyị adịkwanụ ya mere nchọ ka anyị welu dat gingerin na-agakwa momentum ma ọ bụ ndị kwuru anyị na ihe a na-akpọ fire down nya anyị nata Christmas a fire down malụ maka ma ụzọ ha na-arụ ma ọgbakọ mala ezigbo mma ọ bụrụ ihe ọ ga-abịapụta kịta nke bụ eziokwu bụ na enwere onye dị perfect ịma nji maka na nke a mere ịma njikwanụ mgbagbu mba ghara ọgụ ị ga-eji nwayọọ wee na-ịghọta maka na ọ dị oke mma ọ dị ngwere mma ịghọtago maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ ndị ọma na-ege ntị unu n'anya oge nkata nke tata ihe anyị butere unu bụ ọgbakọ biko gị bụ onye na-ege ntị gbaa mbọ sonye n'ọgbakọ ọbụla a na-eme banye na age grade gị banye n'ihe niile a na-eme a sị na ọ gbasatara gị kedu ụmụ nwaanyị anyị nọ ọfụ o nwere ndị nke a na-akpọ abroad wives unu sisi obodo oyibo tụọ ndị a na-eke aja ịchafụ anụfa na-emekwa projekti dị egwu nna agwago ha natasịa ife abroad women ndị a na-eke aja abroad women gịnị biko unu batabana m na-eche unu anyị na-eche unu batakwala chicks ụmụ ife ahụ na-abịa ewenata ha na-ewenata anyị nọ na voice of the east ha na-ege anyị ntị ha ya ewenata biko unu wenata unu bịaba na anyị ụmụ ife ahụ na-abịa unu gbakwanụ mbọ sonyere anyị na mgbasa ozi anyị niile Twitter, Facebook, YouTube ebe niile ị ga-afụ anyị Instagram jeje denyere anyị pinye aka gị ebe ahụ folo anyị na-esonyekwa anyị n'oge live anyị nke anyị na-eme na Monday nke anyị na-eme na Tuesday ma nke anyị na-eme na Wednesday ekwekwana ka akọlụ gị akọ tinye ntị gị enweghị nke ịchọ ka anyị kpaa maka ya denye zitela anyị ozi anyị ewere ọnụ anyị ọkachasị nke a anyị ji nwayọọ na-achọ ịghọlụ TV ihe anyị na-asị bụ ụmụ Igbo tinye n'aka sọpọtụ na anyị na-efolokwa na anyị tinyekwa na ebe niile folo anyị ma na Facebook, Instagram ebe niile aka unu na-akụrụ anyị na-afụ ya anyị na-ekene unu obere oge kịta anyị enye mgbe unu ife a na-akpọ 24 hour service adịkwa m ready ihe niile a na-aga aga adị m very ready anyị jide Igbo like this anyị tapi anya oge ọ na-harị ebe a ka anyị na-achịkọta oge nkata tata anyị na-asị unu ka emesịa gị bụ onye na-anata nata n'udo gị bụ onye nọkwa n'ebe nọ gbakwa ekeresimesi gị n'udo ka emesịa nụ ndị ala we shouldn't have used these balls. Biko, enwe n'iwe. Ịma na ọsọ bọọsụ a ga-enweta.